Enwere iwu ala, enwere iwu ọfọ na ogu, nwekwe iwu nke akọla uche, iwu Chineke nyere onye Igbo. Enwekwara iwu ometara buru, mana isiokwu m n'ụbọchị nke taa bụ iwu nke akọla uche. Iwu nke a na-akọwara onye Igbo na ihe ọwụla i mere mmadụ, ma nke ọma ma nke ọjọọ, na ị ga-anatarịrị ụgwọ ọlụ ya. Ma ị nataghị ya n'ụbọchị, ga-anata ya na izu. Ma ị nataghị ya n'izu, ga-anata ya n'ọnwa. Ọ bụrụ na ị nataghị ya n'ọnwa, ga-anata ya n'afọ. Ma ị nataghị ya n'afọ, nwụọ, na ọ bụrụ na ị bịakwa ụwa ọzọ, o ebe o ji na-emetụ anyị nwa wụ ndị omenala ahụ. Ọ bụrụ na ị nataghị ụgwọ ọlụ, iwu nke akọla uche, iwu ahụ na-akọwara gị na ihe ọ bụla i mere mmadụ n'ụwa, na ọ bụrụ na i righị ụgwọ ọlụ ya na ndụ a, na mgbe ị lọkwara ụwa, na ọ na-echere gị. N'iji maatụ, ọ bụrụ na ị were iwe dịka mmadụ na ndụ ị nọ, were ihe a na-eri eri mebisie, maka na gị na mmadụ na-adọ ala ma ọ na-ese okwu, mebisie ihe a na-eri eri, ọ bụrụ na ị meghị ihe dị na ya, ma ị kpụghị arụ maka ya, ọ bụrụ na ị bịa ụwa ọzọ, amụọ gị, isi ha n'ihe ahụ nye gị ya, ihe erie ya baa gị n'ọnụ. A na-akpọ ya ihe akụkụrụ. Iwu akọla uche, ọ dị oke mkpa. Ị ga-ejiriri ntị onye Igbo n'obi onye Igbo, maka okwu Igbo ka a na-ekwu. Ihe m ji na-asụ Igbo wụla izu ka mma na nneji na a ga-esiri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Iwu nke akọla uche, ọ bịaghị ka ọ tọ ụtọ la ntị. Ihe ọ bụla i mere mmadụ, nwee ndidi. Ogbu mma ha afọ a, ọgba egbe what's up. Ọ bụrụ na ị pụta ụwa hụ ihe ahụ na ị ga-enyeli, ewele ya. Ọ ya mere ndị Igbo ji kpata akụ, kpata ụba. Akụ, akụ bụ ihe ndị ahụ na-eku ume, dị ndụ, na-anwụ anwụ, mmadụ nwere dịka mmadụ. Ụba, ụba bụ ihe ahụ mmadụ nwere dịka mmadụ na-anaghị eku ume. Obi na-atọ m ụtọ dịka onye Igbo na asụsụ nna m mere ka Igbo doo m anya, maka na ebe m si bịa eteela. Tupu gị eme mmadụ ihe, tupu gị atụọ mmadụ mvọ, tụkwe n'ihi onwe gị. Iwu nke akọla uche, ọ dị oke mkpa. Omenala Igbo anaghị akwanyere onye Igbo ugwu, maka na omenala Igbo too onye Igbo, ọ bụ onye Igbo ga-akwanyere omenala Igbo ugwu. Ọ bụkwa na onye Igbo mee omenala nna ya, ya aka nka ka onye Igbo. Mana onye Igbo ọbụla mere omenala onye ọcha, ọ ga-ejinu 70 75 heavenly age nke ndị Britain nyere anyị na-awa. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Iwu nke akọla uche, orika o siri ike. Kwanyere iwu ugwu ka ọ dịrị gị la mma dịka onye Igbo. Ọ ga-adịrị Igbo la mma.